Ndewonu, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Ọ dabere n'akụkụ mba ụwa ebe ị nọ na-anụ olu m. Isiokwu anyị n'ụbọchị taa bụ nri ndị Igbo. Nri ndị Igbo. Abịa na nri ndị Igbo ahụ, anyị ga-eleba anya na nke anyị kpọrọ ihe ahịa, Igbo snacks. Igbo snacks, ihe ahịa. Onye nọ na n'olu Igbo a bụ Ada Igbo Gburugburu nke Igbo Klass World, ebe nkụzi na mmụta asụsụ na omenala Igbo na-aga were were. Ngwa gee ntị n'obere ejije a. Nna ịlọtawa ahịa zụtakwara m ihe ahịa. Kedu ihe ahịa nke m ga-azụtara gị? Ịma na ọ bụ ahụekere na-amasị m. Aga m azụtara gị ma m lọta. Ngwa ka anyị gaa n'ihu. Ihe ahịa. Ndị Igbo na-eji ihe ahịa egbochi agụụ tupu ezigbo nri dịka ji, ede, akpụ maọbụ ihe nri ndị ọzọ eghee. Ụfọdụ n'ime ihe ahịa Igbo gụnyere achịcha bread, ụkpa walnut, ahụekere groundnut, akara fried bean cake, mai boiled bean cake, akara akpụ cassava cake, akpụrụakpụ mgbam melon cake, asụsụ corn cake, eghereghe ụkwa fried breadfruit, eghereghe ụkwa fried breadfruit. Kpọtụrụ anyị n'Igbo Klass World, ebe nkụzi na mmụta asụsụ na omenala Igbo na-aga were were.